igwe na bilibili abilibili o igwe ya ka m igwe na bilibili aka Onyame eze egwu nke ndị Anambra Onyame Music Empire. When you come in, you see music by Chukwuebuka Noruka Onwara agadi na gbambo kis na namune ọkwa gịnwa bụ igwe 40 billions megene bilibili igwe bilibili igwe abilibili igwe bilibili igwe na bilibili igwe na bilibili igwe na bilibili igwe na bilibili because ni kwesi Ogbuefi Idaligo Anamo aka Idaligo onye mmụọ bụ agụ ka ọ bụ mmụọ bụ agụ Anamo bụrụ nna Chukwuebuka 40 billions ọgọgọ maka nwa bịara ụwa tata so nke anyị nọ nkịta na bụ olili ka anyị elebezi akwa ata ya ma ọ bụla gbatụrụ nwanne m gbatụrụ eso na akwa ata ya ma ebi eli ọcha adọsị na ọwụba ebi all the members of 40 billion gang on behalf of $40 billion, we represent this Ebro to you. When I say
church ebuka nna church ebuka never na 40 billion never na 40 billion abekala ya bọkala Maguye ya konya iwa gumu la bari jogoro Chukwu ebuka nwai iwa guji emile de na mbo iwa guji emile de na mbo abu Chukwu ebuka nnoka na bu nwa nnoko nala wagadi we miato obodo ọmụrụ nwa na-anwụrụ anwụ abụnwe lọtọ ya mụlịa ọkwa na abụnwe lọtọ ya mụlịa Chukwu ebuka nwanyị ụmụ Igbo na Chukwu ebuka kiribe oji Igbo Igbo abụ ọnya aba ihe na-ala ha kwado Chukwu ebuka nwanne m nna gị gwuru gị Chukwu ebuka eze enu na chi gị ebuka mgbede na nwatakịrị igwe onye ma nnọọ ya dị mma ka nna ajụ ga-atụrụ Chukwu ebuka ibe niile dị n'aka Chukwu ibe niile dị n'aka